Ndewonu ndị be anyị, daalụ na agwọ nọ n'akịlịka. Agwọ nọ n'akịlịka n'ala Igbo, biko nu geenụ ntị ọfụma ka unu wee mata ihe a na-ekwu. Biko nwere ihe nsikwikwa na nwere ihe nsị ka m kwuo biko na ọkwa ihe mere onye ọzọ na-anụ wee mụta ihe maka ụmụnne m ndị na-arụ arụ na-ele ele ihe na-eme n'Enugwu ahụ ihe mere yesterday bi Monday afọbe m ọnụ m ga-eju okwe mana ana m ekene Chukwu na ose etu ose wee do taa maka ihe mere m yesterday ọ dị very terrible. A young man bịa na my office na Anambra State because enwe m shop n'Awka mepezie branch na Abuja line. Bịa na my office on Saturday is an elderly man. Age the man gado age of 45-50. We si nwere ọrụ na ya nwa engineer na nwere ọrụ ọchọ ka ncheke area na Enugu na Transekulu. Nsị onwe ndụ nọ n'Enugu ọsị mba nsị oke na nsogbu adịghị na ebe ọ na nwe shop na Enugu ka nsizi ebe a bụrụ material ka e wee jere ọrịa dị ọrụ. O wee sị na ya nwa engineer na ọgịa ụmụnne m wee si oke wee si ebe ọ bụ na Monday bụ sit-at-home nwa gbagote na mma abịa Enugu on Sunday ka nwe ha ala den Monday ka anyị gaza cheki ede ọrụ. Oluo Sunday mụ agbagote Enugu kpọọ ya sị na m agbagotere Enugu ọsị m oke na the man nwe dị ọrụ gaa na Abuja on Monday na o nwere afternoon flight si oke no problem. Ụmụnne m akwụ ya mụnwa wee mewe na wee foto ụtụtụ ọsị m n'ebe 9 ka anyị eje meetie the man wee ọkpọ m ebe mma apụta na Ababa wee si na my hotel ebe lodge wee move Blue Ababa kpọọ ya na phone ebe St. Teresa Catholic Church after bridge before Ababa ahịa Ababa ọ pụta dị ebe meetie m banyelu moto si m ka anyị jebezie na nke dị mmanụ na Transekulu. Anyị elu Transekulu ọsị mba na ọ bụrụ Transekulu no towards that Ababa Timber nsi okay no problem. I gagidezi onwe street anyị bata de ọsị m na ihe m kwụsịzi ebe a nwa paakị ya my moto n'ime na paakị my moto anwa obere oge ọbanya na ọ bụrụ nọ na compound just a kind of corner the man sizi ebe a mpụta ọsị na ọka ọkpọ the man m ga-alụrụ ọrụ nsi oke obere oge the man pụtazi ebe ahụ ọsịa good morning sir so ọsị the man nọ m wee chọrọ ka m rụọ ọrụ ya stainless rail the man si oke. So the man nke anwa ọsị na ya wọ ọgịa banyezie n'iru moto m nyanwa na onwe rituzie nke anwa pik m from Ababa rituzie si na ya na-eje site ebe ya nwee site na ime Enugu taa nwe ebe a na mụ na the man sozial ka anyị gawa site mụ na the man ihe nji agwa unu ihe a ka unu do very careful anybody ọbụla bịa na your shop so unu ga mesho ọrụ ka unu do very careful. So mụ na the man ya drive za disi towards ụzọ anụnwa esi eje Nsụka side Ababa amacha m ebe ọfụma sha mana m na agbago m data ụzọ wee gaa Nsụka twice. So I gagide branch ya after Nikereki gakwuo obere I take a right. So ụmụnne m ọkwa is a very long story wee gbagide o nweziri ebe nlụsi ya na paakị ya magwuo ya ka nọsa ebe a na-alụcha ụlọ na mfụ ọsịm paakị ya na-azụ de Siana dị ma sọsọ m na dị ma nso mụnwa paakị ya na-azụ de Siana wee ọsịm paakị ya moto m ụlọ ọkwụwa moto m ọfụma ka anyị yuzuzi ya Siana nsị ana nna alaikwa ebe ọbụla na-eje ka anyị yuzuo moto ma ọ ga-abụ mgbe nchọkwa mmechọcha ọrụ ka m pụọ akwa ọsị m mba na anyị na-apụkwa kịta mụnwa banyezie Siana mgbe m batazi na dị Siana mmadụ fọnụ na dị Siana so mụnwa hope kwa nọ ndị na-agara ịlụ dị ma n'ọlụ nsi oke mụnwa banyekwa na dị Siana the man anwa mụ na ya na-abụso nke nọ n'iru dị Siana gafete n'azụ mụ na onwe m nọkwa na dị Siana anyị niile gagide onwe ebe anyị gagidezi onwe ụlọ nwa last ụnọdụ dị ya n'ime na anyị gagide nsị ọsị m nọ ebe n'ọnwụ na anụnwa dị na front ihe abụ 2 dekin mụnwa akwa rituo nke driver je kpọpe gate
so the remaining 3 nọ n'azụ dị si ya na anyị alituchago nna na wee jezie na buutu moto ndị a wee je pafta egbe AK-47 na ịtọ wee sọrị ndị amụ dị ya. My story was very terrible yesterday being Monday. Maka ihe nji ekwu ihe a na-abụ mmadụ bịakwa na shọpụ gị si gị biko na o nwere ọrụ nke snap ọ na ya picha ọwụ na-ebu na-ado na-ebu ibu wee gawa maka onye chi na-azụkwa onwe ndị asọrị ndị amụ. Then the man ahụ nkiri emuzi na ya bụ ọga wepụtazi apịsụl ama m na ọ dị sụwa mbụ ya na moto na oji pịsụl. So the man asọrị ndazi ya m sim hands up sim chinye my phone nchinye ya phone asị m ngwa m hands up bawa n'ime dị ụlọ anyị abaza n'ime dị ụlọ. Asị m na m awọ na ekidnap gwakwa m na m kpọbakwa ndụ ga-eweta ego na ihe m ga-eji wepụta ebe a 20 million. Nsị ana m nwere 20 million naira na-enye na m onye na-arụ ọrụ aka. Nsị a m nwere ọsị na m nwere ego na m nwere shọpụ na ọka nwe n'Enugu na sorry na Anambra m weta ego nke nsị ana m nwere ego na-enye unu. So I just want to share my issue yesterday. Nsị a m nwere ego na-enye anybody. I'm nwere ego na-enye anybody. So ha wozi a nwere aba nna ada eko ma aba pụọ ọjọọ so bere aba nna ada anyị onye ọbụla ma mfụkwa m na abịara mana nna anyị data aba ha wozi ya na ọbụla ma ATM kaadị nọ na dị aba. So nke nna jezi na moto fa na si ya na ha je bupụta dia ATM machine. So I use my Zenith card check your balance for ego no dia. Now my brothers and sisters in that touch them yesterday. Since 9 o'clock, cannot the labor yenda jewelry is me ba tonight abane. Tonight abane kanda jewel pop tamamaz maybe no way jewel trick getting abane where you chata moto maybe motomondo. I would call my phone, my belonging in a jamia. I will almost 9.something million in my account yesterday, 9,200,000 and something thousand yesterday, 9 million something. I took a spiritually good in account yesterday. My going to Marco. So, Biko, onye bonabialo na your place, na shop, okay? Sigiki Soria check your Biko, you people have to be very, very careful. So no yen second hotel information on second hotel no mwako mail live mwako mail obu no oro mwako mail mara na eku mara ana yakovu no di ha na eme mana ekwotorom no di ha no na eme yesterday anybody obuna bia na your shop say ge bia ka unu je check ọrụ nka you watch kwa the movement go si wega because my brother run for your dear life na these people abatagokwa obodo ọkwa format ha jizikita ije na shop ndị mmadụ asị gị bịa check ọrụ na nwere ọrụ ị ga-echeki iluzi check ọrụ from there ndị kidnap oge he welo my phone no ATM card ma ka ji wee wolu the whole money no na my card ahụ ihe hapụrụ ebe ahụ duto na my withdrawal limit adigo destin. So because can suweje because kun serum kene chukwu thank God for life no onye ndụ na-achụta ego nka ga-achụtakwa dị mmụọ echetakwa nke kia. So Kunsolum work and Chukuna can second share with you people this morning. Going up and very careful. Good morning, everybody. Katata Malana. Ise ọhụrụ anụgo ka nwanne anyị nwoke si jiri aka ya nwụchikọ onwe ndị ọlụ aka ọ bụ unu ka a na-agwa biko nụ ka unu nụrụ olu ya unu anụgo ka o si kọọ ọnya unu tụsa anya maka na Awụsa abatagokwa ọka agwọ nọ n'akịlịka ha ụwa dị ọzi mma chaa biko nụ kesaenu ma nye na anyị akara ịfụnanya ndeewo ka emesịanụ.